Ndenugu, Ndeboy, all the chiefs in the house, Biko, Uguno, we recognize you all because of the time. I have my papi also. Ladies and gentlemen, Ibo Dairy, we can't have Raji because thank you. At this time, ladies and gentlemen, the National President, Okpu, welcome address by our National President, Dr. Emmanuel Onoze Biko. Yes. Biko in the kitchen. While our National President address, Biko Amase, Kane Kenli, Biko. Igbo kwenu anụrụ m ọnụ ndị Igbo ebe a agụrụ kwenu ọ na-ozi na agụrụ ka ndị Igbo Igbo kwenu kwenu kwezuanụ ọ dịkwa ka dị n'nwa obere biko nọ ndebe anyị anyị na-afe n'anya n'oge ọ dịka ọ gara achọ ịgbara anyị n'ọsọ ife m chọrọ ime bụ na achọrọ ka m were ohere a on behalf of IAD, the Initiative for Agolo Development, bụ ndị ọkọlọ ọgbakọ wee kene ndị niile wepụtara oge bụ ebe anyị nọnyere anyị bụ ndị agụlụ nọ ebe a n'ụwa ma ndị nọ n'ụlọ na-asị unu niile nnọọ maka na onye hapụrụ ife ọ ga-eme wee jeze oku akpọrọ ya ọ dị mma ka enyi ya ekele anyị enweghị nnukwu ohere ikwu ogologo okwu maka na onye nyere m maịkị ka m kwuo okwu si m na-ekwu m na-ekwu ya ịchafụ ịchafụ ka e wee nwee ike na-aga n'iru n'ife a na-eme so a sị nka were gara kene unu ife anyị bịara ebe a n'ụwa bụ ka anyị mee ka ndị Igbo ụmụnne anyị ghọta na anyị na-enwe nzukọ ndị agụrụ kwa ahụ anyị bịanya bụ nzukọ anyị na-ebugharị ya n'obodo dị iche iche o were n'arọ ndị Atlanta wee sị na bacha ọka fa mee ka nzukọ ahụ dị na baba wee bịa ebe a so anyị na-ekene ndị Atlanta chapter ndị na-ehost nzukọ a obere nta ego ka anyị na-achụ onye nnụnụ n'anya n'ife na-egosi na-aja ebe a bụ na afụ nwaanyị na-agba egwu egwu nwaanyị a na-agba agbụghọ na ọ na-eto agbọghọ ma egwu ọ na-agba bụ na ọgwụ anyị na-eji enye ndị nọ n'ụlọ nwere ka ọra na nwaanyị a ji mkpọ wee bata ka enye ya ọgwụ olu ka batasị wee dụọ anyị ọgwụ ndị oyibo nwaanyị wee kunye wee jee iji ọdaha kunye jee iji ọdaha ọtọhapụ mgbe ya wee gbaba egwu ọ na-agba ọ maka ụdị egwu nwaanyị a na-agba ka anyị nọ ebe a wee na-asị ka anyị yọọ ụmụnne anyị na ụmụnne anyị nọ ebe a onye akpọrọ ebe a ka onye bịa ka ọ makwa n'aka na aba wee nye aka na ozi anyị na-eje iji wee mee ka arụ dị ndị na be anyị mma anyị bụ ndị agụrụ na-eme medical mission kwa arọ mana ọ bụghị sọ ndị agụrụ ka anyị na-agwọ onye lụọ agụrụ ọfụ na adazi dị agụrụ nso obeledu dị agụrụ nso nri dị agụrụ nso ndị ise dị agụrụ nso ndị niile bi okirikiri na-abịakwa wekwara ọgwụ ahụ anyị na-eme
etu anyị si fa ayọkọ ego a ọbụghị ọsọ ndị agụrụ ka anyị na-ayọ etu a ka o sorokwa na anyị jee ịrụ ọrụ ọbụghị ọsọ ndị agụrụ ka anyị na-enye ọgwụ anyị adịghị ajụ ebe onye si onye ọnabịanụ ndị dọkịta anyị na-afụ ya enyekwa ya ọgwụ so nọ n'ifie ka anyị ji wee nọrọ ebe a wee onye ka na-asị biko onye akpọrọ onwe ka ọha ya isi na minọ na ndị nọ na high table maka na ọ bụgodoro ofu $1 ka ị tụnyere a sị na little drops of water na-eme mighty ocean nke onye nwere ka onye anyị ego anyị na-ewe ka ọ bụghị ego anyị ji ego anụ na azụ mana ego anyị na-anakọ ka wee nyere ndị mmadụ aka so anyị na-ekene unu ka m ghara igbu oge unu rinne wee na-asị unu nnọọ na iji unu bịara ịbịa nọnyere anyị ebe a na-ayọkwa unu onye akpọrọ ka o nyere anyị aka ka anyị wee na-je na-edozi obodo anyị biko ekene m unu niile ka mkpọkwa MC nye ka o wee mee ka ife anyị na-eme na-aga n'iru. Thank you very much. Thank you. Thank you, our national president. Yes. Oneze Okusigo Osani. I will go na bia na balea ndagoro. Ndagolo. They are here. Like our national president said, Biko Maboki Mawai Kakado Ndagolo na balea Biko. DJ Mike Nyayo Belegu Kane Chendenli.
initiative for agro development. I'm not going to bore you with speeches. It's already 1 a.m. I want to start off the function for tonight. Everybody know why we're here. If you've been following the slides, it speaks for itself. Like already have been said, the only reason why here tonight is to help the less privileged. So in any way you can, we please ask you support this laudable program. I believe that if we have the opportunity to play one of the recordings there about the woman who just received a simple treatment, you will do anything possible from the bottom of your heart to support. You will see that there are people you are better off. You don't have to have $1 million to know that you're blessed. You have to believe. So I want everybody tonight first to believe you are blessed. Okay? And then you can dip your hand deep into your pocket and do anything. We're asking for basically one form of donation is money. If you cannot join the team, the date for next year is already there. If you can join the team, donate your professional skills. It could be anything. Crowd control, reception, writing names. Of course, being a nurse, a doctor, or any health professional is welcome. Plus other stuff that we do as well. So please, don't mind how much money I donate tonight. What is important is the heart. I have been donating my professional skill to this program for 6 years. So whatever I'm doing tonight continues to be just the monetary part. What is important is also the skill donation, and continue with my honor Lord support to lead this team to Nigeria July 29th next year for another program. The same medical mission lasts for 3 days. Whatever you donate tonight, we'll use it to procure medication, medical equipment, and any other thing that's going to help us render some services to less privileged in our community. Because we want them to believe that we did not forget them. We have not abandoned them. So tonight, in addition to my professional skill for next year's mission, I'm going to add the monetary part with $2,000 additional dollars. Thank you. Ladies and gentlemen, let's put our hands together. It's not easy. Like he said, for the past 6 years, this medical mission, you want to see it. And I say, they going to support this mission. Thank you, Dr. Chinedu. Where were the microphone? I just woke. The fundraising did you go? Yes. Come down na high table. Yes. Agro-Kwena. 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 Nigeria Kwena. And Atlanta Kwena. Because I greet everybody for coming this evening to support our medical mission program. Just like the director of the mission has told us, if you have been watching the slides on the screen, you see all the people and all the people they have helped going back so many years. So I'm very grateful
that my dear wife has been part of this program for the past 2 years, and most likely is going to be part of it for the next year. So I thank all the people that have been involved in this, the nurses, the doctors, everybody that has contributed in one way or the other toward this program. Special thanks to you all. And because we have contributed our time, I'm going to continue to support this program by donating $1,000 on behalf of myself and my wife. Thank you, thank you, thank you. Like I said, when you donate for this medical mission, Chukuna Gozi, yes. Support this medical mission. And while you do that, Chukuna Gozi. Agolo Nigeria kwenu. Atlanta, USA kwenu. Ebukwala m unu okwu. Dịka ndị na-adị ịgwọ ya na Nigeria, ndị doctors, nurses, na-esi America abịa enye ndị mmadụ ọgwụ na nkịtị ka abịa ka akwado tata. Ọ bụ ihe dị mma, ị ga-ama na onye ọbụla tetere n'ụlọ mana Chukwu fụrụ ya n'anya nke ukwuu. Mgbe ị fụrụ onye ahụ na-adọ ka ị ga-ama na Chukwu fụrụ gị n'anya. O nwere ndị amụọlụ ife mee n'ụkwụ ma ọ n'anya ma ọ n'isi ma ọ n'ụkwụ, mana amụrụ gị amụchi gị aka mụchi gị ụkwụ, ahụ dị gị ị na-ekwu okwu na-akpagharị. N'ugwu anyị nọ ebe a, Chukwu fụrụ gị n'anya. N'ihi nke a, ha ga-eji kwado ndị dọkịta na ndị nọọsụ a na-efe n'elu were abịa enye ndị mmadụ ọgwụ na nkịtị n'efu. Na ọ dị mkpa ka onye ọbụla nwere ike nkwado na ụdị ọbụla ị nwere ike, in any way you can, please dip your hand into your pocket and donate generously to them. God will bless you. On behalf of me and my lovely wife, I donate $500 to the medical mission. Thank you. $500. Please, now go now, sir. Don't go further. Yes. Thank you. Thank you. To continue to the high table. Oh, okay. I recognize him in this building. Oba Guerrero. I want to know child building now. I want to know on your by what I daughter. No way for my cabo. Oscar you go to Okpu. Now, only Cosi, Cosi, the Dagolo. Oba Guerrero. Yes. Thank you very much. Good evening, Mr. Chairman. Uncle Gwen. Yeah. Lien. Yeah. Kalichan. Yeah. I'm not supposed to be here. I'm supposed to be mourning. But you know what? Umunnem simaja kwa nao. Nage jukwai baba asale. Ndenise. Manenu pumisi. You know why? Makadi heading course do police. Na kwa wozu nam. Oni plumisi nuplia isi. Ndagolo. Ifuru neme for health care is very important. Oba Ngerebo, on behalf of family Ngerebo, then you know, 8 needle crushers. Kunu aline jizini the same needle na wantoto. Emwemia bianum na tomorrow na bem kunu well. It's more than $10,000. My baby union, kunu ali welo needle. Eji agbantutu agbasi onye welanka agbanka. Who will need to laugh when I cross here? Agololian, Kalichan,
unu edi nko jide ka iji. Ọbanga na-egbo ọsị emekọ ọbanga na-egbo ndị agụlụ ekele kwa gị. Yes, thank you ka onye si eme ka Chukwu si agọzi ihe. Ndị be anyị ana m ekele unu ndị na-ebe nne ọ dịbụ na-eri mkpụrụ nne. Mr. MC ndị a na-elo ebe nne na-eme mkpọtụrụ nne. Yes, sir. Ife anyị na-eme tata dị mkpa rinne, biko geenụ ntị. Ị chọrọ ikwu okwu? Biko ọ bụrụ na iwu enyi ndị agụlụ ịfụ ndị agụlụ n'anya, biko ugwu gị ka anyị jidata mkpọtụ a, biko ka anyị gee ntị. Thank you, sir. Thank you, Mr. MC. Ị na-agbani o. Biko kụpụrụ MC aka na ọrụ ife ọ na-eme dị ofere. Good. Anyị na-ekene ndị agụlụ n'ebe a, anyị ndị agụlụ n'ebe a na-ekene unu ncha niile bịalụnụ. Akpọrọ oku unu zaa. Ife anyị na-eme adịrị ofele. Mana o nwere ofu ife onye kwuru okwu ikpeazụ nke ka ọ bụrụ na ndị ọzọ abụrụ nnukwu ife, fabụsi nnukwu ife ma nke dịkwu mma tu. Anyị na-achụ nta ego ọ bụrụ sọsọ ego ka anyị ji eje medical mission. O nwere ife ndị ọzọ anyị ji ejegasị medical mission, products, medications, yanwa volunteer wee donate ife ọzọ abụrụ ego mana ọ bụ nnukwu ego. Wee na-ayọkwa onye ọbụla your talent, ọ bụrụ sọ ego ka anyị chọrọ. Your talent is very important, extremely important. You don't have to be a medical doctor, you don't have to be a nurse, you don't have to be a pharmacist, anything. Any profession you have is very important to us. When I see, as a member of the committee of the medical mission group, I'm going to continue. And my family going to continue to support this medical mission because in a video nearby, it tells a lot. So now, Moana, my best friend, my wife, and my children will continue to support this medical mission with $1,000. Please, round of applause. $1,000. $1,000. It's not easy. It's not easy. Can't go before. And I'm saying it again. When you contribute, when you support this medical mission, thank you. Americans, what's up? Oh, well, if I remember, IAD will one tower with reason. This institution was formed some 26 years ago, and it came about because one of our beloved died in this country, and we didn't have money to send him back home in Nigeria. I have the utmost respect for Mr. Imenada. That's our patron. He came up with this idea that we have a whole lot of Nigerians, Angola in particular, that's here in the United States.
So he came up with the idea that we should gather ourselves together and be able to come up with some money to send this young man that died to Nigeria. That's how Institute for Adult Development was formed. So my utmost respect to Mr. Ume Naba. Moving on, the missionary medical thing that we have been doing, I applaud it, because so many people in Nigeria need help. And what can we do? Those of us here, it's not like we're rich. It's not like that we have more money than people in Nigeria. But what's good is worth doing. And when you do it good. On behalf of my lovely wife and myself, I'm supporting the medical mission with $500. $500. My sister and my brother, it's not easy. Huh? God will bless you. God will bless you. Igbo kwenu. Igbo kwenu. Anambra kwenu. Agụlụ kwezuenu. Biko ife a na-eme dị mma. Medical mission bụ ihe malụ mma, mazuwe mma. Achọrọ m ikwu ogologo okwu, mana ana m asị na ya bụ medical mission will continue to move up and move higher. On behalf of myself and my family, agent $300 when I sit on again. $300. Thank you. Thank you. Fugozi. $500. $400. Oh, somebody told me, get out the boy $100. I said $500 now. 4 to 500. Yes, okay, man. 400 or 501 day. Wait for DJ. I want for Rabbi Anya. You know who? Kuna go say. Agro Queen, Umuibo Queen, there one more. And I'm also support you and know $300. $300. So kadi kira wani ya? Kuna go zugono. Oino nyai kai nenye. I would not expect the millions of dollars going to Hollywood. But this is a medical mission. Please support these people. All the empire. Because one wine, one okay. Kodonda. Kina kodofa tuna gozi. Atlanta, well. Here, national president. Oh, no. Thank you. Atlanta, well.
Before, one thing I want to add again is I want to remind everybody who is donating here that whatever money you donate here is tax deductible. IAD is a 501c3 tax exempt organization. So whatever money you donate here, please try to make sure you give us your name and your address. So we're going to send you a letter to be able to use in making a tax deduction when you file your income tax. So it's a tax deductible donation, and we'll make sure we send you a letter by January in order to use it in filing your income tax. Just like the former speaker has said, the chairman of our health organization, medical mission, we have been doing this for 6 years, and we hope to continue. I am standing here to add support to what we are doing, and I'm giving an amount of $500. DJ Mike, $500 for the regional chairman. And you go there, also. Hey! Also, couldn't COC. Not lawyer. Yes. Agolo mamano. Aglo kwano. Aglo mono. Zono. Biko anu mekene kono Okpu nisi bido. Mekene kwa it's in Dallas again. And when the chairman of the medical mission was in Dallas, if Okpu Amaka, we say in Dallas, we say in medical mission. The case I led because some will even the past like you got 30 years ago. So I'm not getting near. Now there is woman about Walumbo, Messiah on his own, Ogaf, the president of this organization. When I put IAD, I'm making them not be in nearby. Making them do too, and then the nozzle meaning nearby making them no food. I don't know more. And then God, because I'm a man open check that I get to feel sometime. Maza kunne COC. Ona yo open check. Osen dagolo. Na ma pa ego. If it's a yes. Because abone fro bra na anya. Gwafogu. Yes. I want to mosi. Owen nukumawo. Okoyo one. Okozo one. Ofago. Oto igwa munne no munne Okpu. Abu mobile man. So about one very nakam. Oh, so look, I'm waiting to one is Nijalabia, we are Juma. When you join Yalaka, when you have to near microphone. When the video going to be so you know, the name is anyway, I've been using $500. You go now for Naka? Not of Fele. Or goes one of our go. Because any way Okpu, I want to check what Dagolo. Okpu, you will Yaka. Make you way, Okpu. Because now you're on it. We have a lot of things to do tonight or this morning. But please help Agolo for this medical mission. At this time, can worry with your Bokunye attorney. Oyi Okobolo, attorney in the house. Attorney. Agolo Kwenu.
Agolokwenu, Nibo Kwezunu. Abu Mwadiana na Agolo. Actually, Nina Moche Ibelekwano Ibemna. Isim Kunya Unabaka Sim Kunya. I'm your boy Ibele of Ma. Iwana Mwadiana, we Keokwe. So. Nina Moche Ibele no. Ibelendena. Get that kid there. It's like a very good. Oh, we're going there. Dallon, none. The first convention on there actually, the Fundraising convention on the buy on the we were in Agolo at Chicago in 1999. Fidelis Ume hosted it. Money know about my uncle, Engineer Okoye, and all my mom's elder sister, Lady Beatrice Okoye, and my mom, Ona Krakobalo, Ni Opi, no more with it. Abum grandson Ben Obi, no more with it. Because they say Jesus, and I go, Amuluna. I'm a man of woman. If I go to your way, primary school. But enough, Muno Yebem Obiano Junior Kobalo, IG $150 Aquado. Change my name to body. I no more, I don't buy more nobody. I say my market no go sell body. Thank you, thank you, thank you, Engineer Taluku Okpu. Because Agoleka na emuno. No bia yeke na emuno. Ndo cha kene kwa munu. Onye kwuru okwu ikpeazụ akpọgo m nwa nwunye m. Ihe m chọrọ ịgwa unu na about 6 years or 5 years ago, medical mission came to Agolo. And my wife, Lady B.C. Okoye, a nurse, a top-class nurse, performed and partook on the exercise. And since then, we have seen the work of this mission, exemplary work that they do. People from my village have benefited, and it is one of the greatest signs and greatest sacrifice that people could give to their country, their town and country. They travel, fly over 6,000 miles to come and help this village. Because my wife is a medical person, she is in her heart and mind and body committed to helping the less privileged. And we do appreciate this project very much. As some of you may know, Engineer Okoye and his wife are here were white. And Anya Katawago, Anya is okay. Anya da no no very bad no one at all. One at waiting for na What was your now na you one? They trimku. They so when you are in there, and eventually you could that in appreciation of your effort is that we shall continue deliberately when you come to Nigeria, offer you
some help that we can. We offer you the help we can. At least I can say na $1 I get you in your market in Nigeria get really even up there. Puku naira nabo. Puku naira nabo. 200,000 naira. So Onobia, we make contact. Why Diana? This all baby. Oh, I ain't got man Onobia. Unade is Onobia. So Onobia, I ain't and you never get enough. And I'm teach you that I know. I'm a picture, and one man got that even a I don't want you. Anna for Mrs. Okoli. Jim Okoli. I'm not got that $25. No. I didn't open and off each. So I like the room because you see me get all example from the I don't even know. I see one of the child and double does away. Dog no good ledger. Dog doesn't age. It's a wonderful thing. Of example. Related, inspired others to do similar service. It's a wonderful thing. God bless you. Thank you. $25. I drop with you. At this time, Dr. Ben, okay, man. What is your news? But to pose your news. On the mobile, because now, pardon, Dr. Ben. Okay, man. When the mother, Ogo, Dago. When? I'm a very important part of the community. Most beautiful lady in the city of Atlanta, Georgia, she from Agro. And that person happened to be my wife. Now, follow me out because everyone there knows now for medical mission. I want to make it very clear. They go out for medical mission. Everyone there knows to come to what they for special word. Who can you come on here? So, every I'm going to do you what Dr. Ben. Okay, man. One more. I do the one in Hawaii. Just a the call. How do you go, lady? Tupu, fa pota, biko, kwa umo wana pado. This boy, a record. Tori is yours. Yes. Agro Queen, Agro Mono, America High. Mo ezeri so na Nise na agro nwanne. Ana lụrụ Nigeria last year wee sị ka nlo n'ezu agro. Wee lụọ wee fife nwa afọ agro na-eme Peter Obi nke chịrị Anambra State. Ọdụrụ obele. Agro nwere mmadụ. So anyị na enye unu nsọpụrụ maka nke a. So muna ebe muna for ebe a na-akpọ Josephine chọrọ ka anyị support ife unu na-eme because na onwe ife gaba na agụrụ ndị ise na-eketa oke ọ bụ ya anyị wee bịakwa na Atlanta ebe wee nwee mmadụ na-abanye ji wele ego Eden Cod na ọba Nkenegbo abịago ba kwuo okwu kpọọ Eden Cod aba mana Eden Cod na aba Nkenegbo ọ mụnwa nọ n'etiti ba na-aba
So na nsogbu adịrọ. Anyị nwere nsogbu. N'ihe mezi na mụ na onye ebe ma na-enye unu $150. Thank you. Thank you. Thank you. Thank you. Like I said earlier, yes. Cha. Agro-kwenu. Yeah. Agro-kwenu. Yeah. Nigeria kwezwenu. Afamopo Stanley Weke. Authentic. On behalf of my chairman, national chairman, ASA USA, Oliver Wabude, who happened to be in Minnesota for his cousin's wedding. And I'm support to this occasion. I support to Chief Edincourt, Samson Edincourt, and a wonderful support for Dr. Fidel Onini for his leadership for just the concluded medical mission, ASAP medical mission. I was to call $250. For myself, si chalum when the coast city ada, ka we make I say me. I don't know. Thank you. Thank you. $250. Other fella. Ndị kositi kara abịa. Asa ahụ na ngwọ na-abịa. Ahụ na ngwọ nkwụ na-abịa. Biko ụmụ ahụ na-adịgo ready. Ọ bụrụ na adị ready ka ofu ọyị Edincourt zi ozi. Solo ka o zi ozi. Solomon Abamo is a boy Edincourt. Austrian supports Dagolo. Solomon $200. Solo. Solomon Abamo or his sons in Edincourt. $200. No more Bobiko. Are they ready? Are they ready? Okay, are they ready? Okay. Ndị be anyị ekene unu daalụnụ onye ọbụla zelu nke a na-etinye onye Ibobo ka ana m ekele gị ndị ichie ndị nze na ọzọ Honorable Chairman daalụnụ onye anyị ji maka abịa ije a bụ Mrs. Chisolome Edincourt ọnwa ọkpụ ndị Ọka wee na-anụ dị na ọgụ o tego okwube maka ndị a ọ sị na be ndị be dị ihe bụ small London anyị wee sị ka anyị bịa ka anyị fụ anyị wee nafe ekili nafe afụ n'eziokwu na unu bụ small London ahụ mana anyị amazi ife unu na-eme. The Honorable President Attorney Ego Attorney Cash yana the First Lady Chidi Ego anyị na-ekene unu ha nnukwu mama anyị nwọkpụ ndị agụrụ Injinia Mrs. Dem Ụlọakụ Ekwegwalụ isi anyị gaba n'iru daalụ sọ daalụ nwadịa na ndị agụrụ onye Ibobo the young attorney ya na ori aka ya accountant Mrs. Ekwegwalụ so n'ife melụnụ bụ na anyị ya eje ka anyị je kpọbata
our Honorable President, Mrs. Patience Eze. Ijelewan, biko MC tinyela anyị egwu ụmụ a wee dubata our president. Ndị be anyị ekene mụ no egwu adịrị ya ụmụ ọgbụ nọ n'ọgbọ. Our Honorable President, Mrs. Patience Eze. Onyewan, nnukwu mmọnwụ. Ọ dịrị ofele. Arazi ijele nwanyị n'ọnụ. Ijele ụmụ ọkpụ. Ana m ekiri gị. Egwu adịrị ya. Yes. Onya. Ijele nwanyị.